apụta na public na kamera and video, ịgba mbọ ka a na-evidio gị ebe ị na-etu ego. Etu ahụ isi enu ego ahụ, etu ahụ ka isi kpata ya. Isikwa a na-akpakwa ego akpa, ibu ha na ego obubu, etu ahụ isi bute ego ya esi na. If you can count trillion, you can also finish. Okwu. Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwala ka anyị si abịa n'ụbọchị nke taa. Anyị nwabụ ndị ụtọ ndụ Media House, maka na ụtọ ndụ bụ na ndụ, ọ bụrụ n'ọnwụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Unu n'anya taa, unu ga-afụ nna anyị ukwu, papa anyị, onye anyị nọ n'ọfịs ya n'ụbọchị nke taa. Ọ ga-ejizi ọnụ ya wee gwuo na afọ ya, unu wee mara onye ọ bụ. And ị na-anya n'aka ekpe, ị ga-afụkwa nna anyị ukwu, a very big stakeholder anyị na-anọ n'ụbọchị nke taa. Mana onye anyị ji maka ịbịa taa bụ nnukwu nna anyị ukwu. O nwere ndụmọdụ ọ chọrọ inye ndị Igbo gbasara etu Igbo si eje n'ụbọchị nke taa. Nna anyị ukwu, anyị ekene gị. Ndị Igbo zuru ezu, Igbo nwere nze mụọ ọzọ na-ekiri gị n'ụbọchị nke taa. Ka anyị luke n'ọnụ malite ị nwere ịgwa ndị Igbo, maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Okwu ọra. Okwu mere eze. Okwu mere eze. Ekene gị. Nna anyị ukwu. Kenekwa ihe na-emere gị ihe. Maka na ị na-ekwu. Darụsa. Onye ka ma ekene nya. Enyere m awụ m ọfọ. Chikere ụba na aba. Ezigbo enyi nwoke. Onye ihe kọmuniti obodo na-adị mma. Ekene. Wee na-asị na ihe unu bịara na be m n'ụbọchị taa bụ ka nye ndụmọdụ tụmadụ na obere ụmụaka ndị anyị tọgasịrị n'oge dịka oge a, ọgbọ oge a, nwee ka ha si wee ghọtazi ụwa, wee na-ahapụzi ihe eji wee mara Igbo, wee na-agazi na ihe ya bụ ndị nnukwu nna anyị fafịa a na-ajụ mmadụ ọ nọzikwa n'ụlọ, ndị okenye unu nọzikwa n'ụlọ, ewu wee na-achọ ịnwụ n'ebe amanyere ya. Mana Chukwu mere ebere n'afọ ọma ya niile, wee mee ka n'ekpere ude n'ekpere ekpere sị ka Chineke mee ebere, ogbugido ndị mmadụ ogbugido ya hapụ okenye ka ụmụaka ghara iburu udene wee tinye na menu as pepper soup. Maka na udene abụrụ anụ. Okenye ya agwa ụmụaka, unu egbu na udene na ọ bụrụ anụ. Unu wee sị ka m gwa ụmụaka anyị tọtalụ, na-asị ụmụaka biko, obi okorobịa ọ na-enye aka, mana ọ na-egbukwa egbu, especially ọ kachasịrị n'ụzọ nwata ọbụla anaghị ege ndị tọrọ ya ntị.
ma nwata ọbụla anaghị ege nne na nna ya ntị. Omenrọ na ịkpata ego na inwezi ike ị na-ege okenye ma ndị mụrụ ntị. Amamihe a na-ama ama na-adị iche iche. Ị nwere ike maa amamihe pụta kpata ego, mana ọ nwekwara amamihe ịmarakwa, maka ụzọ a na-afụ afụ wetu depends on onye Chineke mere gị ala ahụ ịfụ, maka na ọ bụghị etu si afụ ụzọ ka isi afụ. Enwere ike mpụta a place na-afụ a different thing, gụnwa na-afụ a different thing. All these are gift Chineke nyere ndị Igbo, mana nke na-agbazi m anya mmiri n'oge dịka oge a, na-ayọ ụmụ okorobịa, gbadatanụ, calm down, calm down, calm down. Ndị oyibo si calm down, na ndị Igbo asị gị gbadata, bịa nwoke gbadata. Calm down, we are passing the boundary, and ndị ọba anyị na-afa na amụzi anyị amụ. Ọ gaghị adị mma na ndị ọba anyị na-afa onye nna ya na-amụ ukwu ọgọdọ apụtazi asị na ụmụ ya na-agbazi ọtọ. Okwu arụ ka ọ bụ. Ndị Igbo si atụọrọ ọmanụ atụọrọ ofeke, mmekwuchakwa ihe niile o, mana mmekwu as much as I can. Ihe dị m mkpa n'ụwa ọ daha anọ n'ọsọsọ nye akpata ego ka ndị ọzọ ghara ị na-eri even one square meal. I want to be an important person in an environment where at least a common man can be guaranteed 2 square meal. Yes, I will be happy to be an important person there. But in a place, a common man is not guaranteed 1 square meal. Naza na NWERE. As in Chineke ụdị egwu a inyekwana m ya. Amen. Achọghị m ụdị egwu a. So ndị be anyị biko gbadatanụ, ụmụaka be anyị gbadatanụ, unu n'anya unu afụ that na apụta na public na camera and video, ịgba mbọ ka a na-evidio gị ebe ị na-etu ego. Etu ahụ isi enu ego ahụ, etu ahụ ka isi kpata ya. Isikwa a na-akpakwa ego akpa, ibu ha na ego obubu, etu ahụ isi bute ego ya esi na. If you can count trillion, you can also finish. Maka ndị be anyị si na nwata tụọ obi, ọ dịka ya aka nne mụrụ ya nụ. Nza tụọ obi, nọ na-eto, chefuo na ya bụ nza. Ma ihe ọsọ ọrụ mebe, emechi ọhakwa ka nne. Maka ọ nza ka ịbụ. Onwe otu onye kpatara ego, kpara ego akpụkpa, ga-apụta tụọ ego n'ilo. Ọ dị possible. Because ya ọ bụrụ sign of ịma ihe dị ife anwa. Because obodo Nigeria anyị nọ, onwe onye Yoruba ya apụta. By right, ọ ndị Yoruba nwere anyị datin, but anyị apụta na gbakarị afa, tinyerezie nke nzuzu. Maka by right, from 1970 mbịa Lagos a, afọ m ihe ndị Yoruba na-eme. I was just very little boy, 14 years. I did not see ndị Yoruba. Onye Yoruba ya etughị ego ọ daa n'ala. Ọ na-enye ya ego na-ejide, onye ọ na-enye ya na-ejide n'aka. Anyị pụtazie n'enu ya enu,
nwaanyị Yoruba kpatara, nwaanyị Igbo kpatara ego ka ndị Yoruba na-ewere anya mmụọ netu anya na ala hapụ awa anya eji eti baa ka eji afụ ụzọ. Ọ bụghị iti anya baa ka eji afụ ụzọ, netu anya na ala. When I nọ na gọọmenti, one law apịarisi agha, pịarikọ ihe niile anyị na-eme. Ndị ugwu nke ahụ na ha anaghị etudu ncha. Pati anyị na-eme ego anyị etu anyị si eme pati. Ndị Igbo na-eme pati, ọ ndị Igbo Yoruba ka anyị mụtara ya n'aka, mana ndị anyị mụtara ya n'aka anyị emekarịa na ha na-eyuzuzie na-demoralize our children. We use everything that we are doing iji na-demoralize ụmụaka na-agụ akwụkwọ na university, ụgwọ ụmụaka nọ na village na-amụ ọrụ aka. Ndị niile nọ na ebe dị iche iche, especially ụmụaka nọ na school, epụtazie nọ na school at 20 years, ọ na-ele onye 23 24 years, ọ na-etu ego na public. Echiri na obi hapụ school, anyị ncha niile ya abụzi ndị afịa. Eyi ekene eke, eyi enwe ndị na-azụ afịa, eyi enwe ndị na-agụ ogoro akwụkwọ, eyi enwe ndị nọ na polisi, enwe ndị nọ na amị, eyi enwe ndị nọ na ebe dị iche iche. Onye ebe Chineke dere gị, ị na-emesi ya ike. Etu okwu mere eze na-ekwu okwu, were ya na-eme ezigbo ihe, amara ya amarụ na ya. I'm interested on anything you found yourself doing, do it well. Apụta n'ebe a asị kedu the best MC, asị na okwu mere eze. Ọha na ebe ekwuru. Apụta na-ajụ ese on your line, kedu line ya, kedu onye wụ the best, asị na ọsọkọ ya bụrụ onye na-akwa trọk, because na anyị nwa sitere n'ịkwa trọk nụ. Ọ naghị eme m ifele. When I wrote my first book at my 50th birthday, I was writing etu nsi wee bido ụwa. I started writing that I was a truck pusher. The man now said, with all this wealth, how do you make it? Yeah. I was just struggling. The only thing I told myself when my mate was in university, we are a family of 9. My father is a teacher, my mother is a teacher. The meager earning is not enough to train 9 children. After my area school, my mate was going to university, I dropped in order to help training the younger one. Then I went to, my parents sent me to apprenticeship. I was very, very, very upset. I was not happy with myself. Honestly, after some time, but what I did, which is what you're going to do, I gave myself a target. At the time my mate who will be coming after 5 years, coming out of university, I will be coming out from apprenticeship. And what I did, instead of doing apprenticeship of 5 years at that time, I did apprenticeship, my own was 3 years. Because I want
I want to be a free man by 2 years. I gave myself 2 years. By the time that you know those days, once you're a graduate, you come out of school from that 77, 76. The Leventis and UTC will employ you and now give you Peugeot 504 as a new manager, as a graduate. And then you see them pulling a 504. And I said, wow. So will I be looking at my mate? Very soon, my mate will be coming out of university and they will be employed by either Leventis Motors or UTC or those Shell BP and all those things. All those first living school sat, the entitlement is that 504. So I said to myself, okay, I will not want to do my own apprentice. I got to do 3 years. Say na me 5 years out. And I can when no, thank God for my Oga at that time. He understands me. So because Oga 3 years I come because I got this 5 to 3 years. Can I just go? Because I want family problem. Oh, but yes, you I tell me just Ezuro Ogamori, very familiar. I just make sure I acquire knowledge. Thank God, my master Mbawa, also Anyofuma. Chief Daniel of Fordham is my mother. Okay. Ebe mụ nwa mụrụ nwa dị ana. Onu fụrụ ka ndị oge ahụ si eme. Onye tonite. Oje kpọrọ nwanne. Oje kpọrọ nwanne. Today. Let me ka m ghara ịgbafe. So I tax myself that na me so ibe mgba 504 and the man agaghị ezu ori but aga m agba 504. If for the point, I don't even know how I'm going to do it. Nwoke iji ihe ego onwere nna gị enwere. How do you want to ịgba 504? The only way the only nchekwube nwere bụ na mma amụ afịa na-azụ very well. Mụta mara anya mara ntụ na aghụghọ niile dị n'ime, and that's what I did. Our Oga there, Daniel Ofodum, was an international man. I bought that to İGBO. 1 shilling is the only food, modern morning, night food. We only eat once a day, except my mother Dashiriego. Our money is for once a day. That's the rugged way we went. Then we did it for 4 years, for 3 years. No payment. We're only acquiring knowledge. Experience. And I really thank God. Before I was Obiadomo Manameja University. After some time, right now, I was happy that Nanken Nam Dunyalum Jeme was even the best. Because to me, I'm an accountant. Ibia, I got accountant. I got how to source the goods. I got how to sourcing of the goods, accounting, management, how to manage other of your colleague.
bottom line, make profit. Cost of fund, cost of profit. And when you are in university, I want to say, na so long no university, average we and I want mechazeri Japan. Because I later did law in the University of Lagos here, but I didn't finish. I didn't go to imagine a Sunday go to law. I'm in law for 2 years. Okay. In the University of Lagos here, and came out because Erichago Mapere. When go law, I'm before I'm finished 6 or 7 years, be a lawyer. Before I'm better, my business is Agasa. Okara man Jide go, but one koteroku. I tell one lawyer when I form a lawyer. That's what I said to myself. Jago one can make when I manage my business. Putaba. I didn't tell you I'm a lawyer. So you don't charge me for impersonation. I'm not a lawyer, but I'm a most of a lawyer man. Yeah. Because I need a lawyer in order to win a case. You need to win mucha. Yeah. Law is common sense. And Chineke maybe I won't actually can you mucha. I won't fault them. Maka no way na supermarket in there go to ucha. Oh, chiku wete dia. Yes. So na ndi bai etu aka isi we mebe. By 1977, Esigo na apprenticeship puta 1977. By 1978, ndị ọgbọ ma puta na university 1978. Ha na-apụta na-eburu their own 504. Mụ aburukwa my own 504. I bought my first vehicle in Rutam Motors na Ijora here. 5,725,000 naira. Brand new 504 GL. Ndị ma anya ma oge a goro moto. Unu ma na na-ere GL. 5,000 naira. 5,560,000 naira. 5,560 naira. If you give me time, I will go to my file. I give you the receipt. You see it. And that is the challenges we gave to ourselves. From trading, we get into importation. When we started importation, in 1979, 78, 79, I abawagom Taiwan, na-aga Japan, na-aga China, na-agba Hong Kong. In Hong Kong those days, ụmụ China fan azụ CMC fan. CMC fan. Oh yeah, anyị na-azụ na Hong Kong that time. CMC. Ilu odicha container. Ịbata ruo na Jankala ebe anyị na-eme off-road. Ime off-road. Ndị Jankala na-abịa ego anyị fan. Ha bịazi asị na price gị garala ọnụ. You now wonder. Anyị ji agụkọrọ one place. Kedu ihe nke ji gara ọnụ? Some of our traders, ụfọdụ na-adụ anyị macha smartness ụfọdụ na-eme, but we don't want to be part of that. Maka na ọ bụghị must n'ihi asị before ịkpata ego. Ọ bụghị must. O nwere ndị na-ekwukwa eziokwu kpatakwa ego. So na what nna ayọ ayọ ka nna ayọ maka anyị abụrụ abago okenye. Ndị anyị tọtarụ biko calm down. Why I say this kind of nji wee kọba akụkọ etu nsi wee bidotu ka unu wee ghọta. Today ikwuo ego, ikwuo maka ego, ị gaghị asị na Chisco afụghabeghị ego. Maka nwaanyị ebe ihe apụta sị m bịa ka ọ bụrụ na m enweghị ego ihe m na-etu ma ego ahụ eme, but ị ga-agba mbọ
ọ bụ eziokwu na ụmụ nwanne anyị anaghị adị loyal, but still mana ọnya ka anyị ejikwa wee mejọrụ maka ịpụtazie na-etu ego n'ilo kekwa abata na be unu a na-afụ ndị agụtụ ha akwụkwọ like today enwere nke edo mmanya pay their school fees, pay their school fees maka ama na ọ nara enye ụfọdụ ego feje rafue chigata azụ, but pay the ones chọrọ ịga school. Well, most of the people are na-aga ego, they have not actually ụfọdụ azụchabeghị ụmụ ha. Yes, ụfọdụ azụchabeghị ụmụ ha. Anyị nwa gara school within 10,000 pounds ụmụ ga-eje school. Kita the same thing is about 44,000 pounds. And mgbe anyị zụrụ ụmụaka anyị na school, the pounds was 9 naira na 8 naira 50 kobo. So 1 pound now, I think it's about, I mean, what am I saying? 2,000. 1 pound now is 2,000. But ọhịa anyị merụ mgbe ọ nọ na 8 naira 50 kobo. 8 naira 50 kobo, abi? That's what we did that time. So unu wana emezi nke 2000, 1008. So you have not actually know the imabe ihe ụwa nyere. And ịzụcha ụmụ oweru na ịzụ ụmụ nwanne ndị do less privilege. Ịzụcha nwa ha anata. Ọkwa ndị ahịa ị na-eme na anwa ọ bụrụ na ịzụrụ ha ụmụ gị nata kekwanụ ndị nye na ha ga na-asụkọ ya bụ oyibo ọgụnwa karị na nka na-apụ apụ. Ịsọpoziri ịma na nwa gị jere obodo oyibo ịpụtara ọya na-asụ Polish English with American English na London English, mana ụmụ nwanne ya na-eyi eto eje mu Chisco ọpụta nke America asọba oyi ụfọdụ aha agụda akwụkwọ atọ eje akwa ha nwa ya mere egbe gbagbuo nwa gị nke jere school because na ha ya na-afụ ya anya ụfụ. Ha ga-afụ ya anya ụfụ. So uche gị dị ya iwere the money iwere eme ihe bara uru. Whether na na-etughị afa ma anaghị etughị afa, afa Chineke tụrụ ka beta maka ọnwa ihe ịma anya ị na-enene ndị Yoruba na ndị Hausa anyị na ha na-emekọ ife. Ha nọ na gọọmenti, ha nwere ego. Amara m nke anyị na-emekarịcha, anyị na-emekwa mana werekwa nwayọọ ka because right now I want to be businessmen. The government nebagoro ihe a unu na-eme anya na-achọ iwu ha eji wee megidogo. So ka ihe anyị ghara ime ghara na-aghasara anyị ife. This is the few nwere ike ikwu at this moment. Thank you. Na Chineke emere anyị ebere, anyị ga na-agba mbọ. Chukwu dere anyị ịgba mbọ, mana ka anyị ghara ịgbacha mbọ tisasịkwa mbọ anyị gbara. Asị Chineke gọzie unu. Amen. Igbo ndị ọma na-ege ntị, unu anụrụ ihe nna anyị ukwu kwuru na ndụmọdụ o nyere, mana dada ike ịgbakere anyị afa gị. Abba m Chief Dr. Chidi Anyaegbu, Chairman Chief Executive of Chisco Transport and Logistics Company. Okay. Biko na nchịkọta ndị ọma na-ege ntị, unu anụgo ndụmọdụ nna anyị ukwu nyere oke iyi ndị Igbo, the Chairman Chief Executive Officer Chisco Group. Onye rụzie ya were ile gụọ ezi
ọnụ ekwurosi eri n'ego na ife a na-ekwuziwo a na-eri gba mbọ fụ na ndị nọ n'akụkụ bara uru n'imerụ the primary things kwesịrị na ị ga-eme and a na-eri ka ejiri nwayọọ na-eri wepụ n'ihu inyogo kamera ọhịa a na-ekwu okwu n'ọgaranya na-ezo ezo welu eri ego kee pụọ n'ihu kamera were eme ọkanga anyị na-eme na anya ụfụ erike nke ikpeazụ a ka anyị ghara iji aka anyị kotere onwe anyị amara na-ama anyị nna anyị ukwu anyị bịa anya n'ọfisi a enyogo karịrị o nwere nke ife ịrụba ama dịgasị ebe a na foto niile ị nwere ike ịtụrụ na ya aka ka o nwee elu histri anyị ji aka were na-ana ọzọ dịka ibe bụ na ọ bụrụ na Chineke gbara gị Krismas maka na ọ bụrụ ịkpataghị ego ọ bụghị sign na ịmaka ihe na ịkpatara ego abụghị sign na Chisco kpatara ego ọ bụghị sign na ọmụ gbakarichara mbọ maka na ọ bụghị mụ gbakarichara ndị ọkada na mbọ ọ bịa bụghị mụ tike ọ bụrụ na ya gba mbọ nwa onye gbakarị ndị ọkada na mbọ ma ndị na-eti ọkpọ ma ndị na-eme ụtụtụ ogu mana uche Chineke etu o siri mmasị ya iji wee gọzie mbọ ịgbarụ ekwetara ana m echekwa na ihe Chineke abụọ anọ m n'uche Chineke kama na amakwa na ihe Chineke ji onye ụfọdụ ndị mmadụ anya ọ gọzie ọrụ aka maka na Chineke gwara anyị na ọrụ aka gị ka ya agọzi ana ọ gọzie o nwere reason o ji wee gọzie ọ gọzie ihe ka e bụrụ ori nne ịzụ ha na onwe gị zụọ ụmụ gị ịma na-ezocha ọ bụghị eziokwu ọ bụrụ na Chineke gọzie ọrụ aka gị ifu na o nyere gị ihe karịrị ihe famili gị ya eri ihe omi na owu nye ndị ọzọ and enyeghị ihe kee ibido n'ụzọ kee onwe gị ikechi onwe gị ka ebe ụmụnna gị so na ọ bụrụ na ị kpatara ego the only one that makes sense to me ana m adịkwa happy na onye ọbụla kpatara ego na-enye onwe nri but the one that makes sense to me mpụtaruo mfụ na ị kpatara ego abịa n'obodo a na-asị na ihe ijiri na nke ndị ụmụnna gị na-atọ ụtọ isi ambachi na chere na nke a na mma emenwu nke a na-ime imechiela onwe gị ọnụ na-agara onwe gị maka na ego iji were mee n'uche iji wee kpata ego maka uche ka eji akpata ego ejighị pawa akpata ego uche ahụ iji wee kpata ego ahụ o nweghị na supermarket ijere gote ọ Chineke nyere gị ya dị afọ na Baịbụl gwakwara anyị na onye ọbụla na-akọ n'ubi ndị obere mmadụ na-akọnyekwa n'ubi nke Chineke ya ọkacha mmarụ gị anyị na-eme na ide egwu a ọ ya akakwa mma na ana m ayọ gị na-enye gị asa na advice ọ bụrụ mbaka nna aba ejeruo n'obodo gị ka e nwee ihe ya asị nọ nke a ka ị na-eme I keep preaching this one when I was chairman Security Trust Fund. When I get into the business, I discovered that almost 21 local governments in Anambra State, nwechara nsogbu. 179 community. It is when I become chairman of Security Trust Fund that I understand the real problems on the grassroots. Social media influence. Onye pụtazie mfu onye na-etu ego nsị abịa igotego moto na-abụ bujelu ndị vigilante na bụ unu ma ọ teke jụọ ndị bụ unu kedu ihe bụ the security issue
Kedu ihe bụ the issues dị na be unu? Anyị olulu ha na up to that. Ma dị ọdọ izi mmadụ ịkpatakwa ego nye mmadụ ibe o. Mana ọ nke a ka o ya bụ ime abịa n'obodo. A sị na họọlụ nke a n'ọgụ olulu ya, wilo nke a n'ọgụ nwata ahịrị ya, nke a n'ọgụ nwa merie. Ụmụaka na-etu a enweghị ike ịga skuul due to money. N'ọgụ nwa na-akwụ ụgwọ maka na ebe na ndị iche ihe enwecha ụdị ya ahụ person like me melu. But o nwere ebe ya apụta nwere ya na-ekwu okwu o. Ije n'aba ihe akwụkwọ nke ndị nọ ebe ahụ mere. Ije na Osumenyi ihe akwụkwọ nke ndị ụfọdụ mere ebe ahụ. Ije n'Ichi, ije n'Ọkịja, ije na Ojoto, ije ebe dị iche iche. Let me call few. Etu a ka Igbo si asọpụrụ onye Igbo ibe. Ọ nwere ya nọrọ onwe nọdụrụ n'azụ oche. Maka na anya na-aga warawara, ọ na-eje warawara na afụkwa. Ọ na-eje warawara, anya na-eje warawara na afịa. Iwe ọ bụ na anaghị aka mma na ndị mmadụ kwuru kama ikwuru onwe gị. Thank you very much. This is the first luxurious bus. Yeah. First luxurious bus of Chisco. Okay. The first bought in 1981. Wow. June. You can see LA 7525 mg. At brand new from Leventis Motors. Wow. 56,500 naira. 56,500 naira. 42 seaters. 42 seaters. Luxurious buses. 1981. 1981. I mean June 7. June 7. 1981. That is when Chisco started transport. And this is when this one is the representative of Mercedes Brazil. Okay. That visited me in Nigeria. Okay. Each of the year. This is 1986. 1986. 1986. Wow. Wow. That's 1986. This is what do I want to say? This is when I was chairman. This? Yeah. Okay. This is the members. Yeah, this is the members of Luxurious Bus Owners Association. Okay. I was the president for 9 years. Wow. And I was the first person that took all the whole luxury owners, transport owners, read them to President Olusegun Obasanjo. Wow. I think that was nice. And this me and Obasanjo, yeah. With the Minister of Transport. Wow. We have Minister of Transport, and that is the Chief, the Police Service Commission Chairman. Okay. And the Police Service Commission that is Chairman. During the time of Obasanjo. This is when Obasanjo is giving me this MFR. Award. MFR at the age of 40. Wow. And this is Inspector General of Police, Sunday Ehindero, with the Minister of Finance. Wow. And this is the best. I think this is the Sun Business Person of the Year, 2013, by the Senator. By that time, he was the governor of Akwa Ibom. And the DG for tourists, Mrs. Mbanefo. Wow. And this is the president's wife. Good luck.
Okay. And this is my friend, Governor Obiano. And this is what is Buhari giving you? Buhari giving me an award of CON, Commander on the Niger. From MFR to CON. Yes, it's a promotion. Okay. This is okay. This is Olusegun Obasanjo. This is the good luck with his wife, and this former deputy governor of Lagos, Lagos. I mean Anambra State. İGBO-Okei. You are who? This is chairman of Police Service Commission. Okay. SNOKK. Okay. And this is the ONYE of Ife. Okay. ONYE of Ife. Wow. I think this one, Ndao, Ohaneze. It's okay. Ohaneze Ndibo. So this is all, most of the awards. Yeah. Wow. This is okay. These are our certificates for our office in Ghana. Okay. It's okay. You are a fulfilled man. Yes. What is wonderful? Yeah, by certified. God has blessed you and lifted you from nothing to very important. Yes. Remember, I'm the ambassador by United Nations. Okay. And when diplomatic passport, I travel almost all over the world without visa. Are you serious? And I'm an ambassador of Peace Mayor by United Nations. You understand? Okay. So, award can this is Chartered Institution of Transport. Okay. You know, London. Yes, right. All mark-off, all people like you, can people are now at their school, For lecture. for lecture. Yeah, well, Certificate of Incorporation, yes. for Havila Air Services. So Okay. that's the plane. That's not the license. If you can go to here. Okay. The ferry, the first cargo plane in Ghana in 1993. First cargo plane. That is the first one. When we contract with the Ghana government, they book cargo from Ghana to Gambia. The name? Havila Air Services. I was the chairman of Havila Air Services. So I will look for the license because I got the first plane, about 4 planes, to play 139 from Russia. 1993. 1993. Anyway, you doesn't do na ihe anyị na-ekwukworo bụ anyị yọ ka anyị na-ayọ. O nwere onye a na-etiri iwu, o nwere onye a na-abara mba, mana ọ ka anyị were ata aka. Jebezie off camera. This is 2005. 205. Okay. National Award. National Award by Olusegun Obasanjo. Yes. I think that's the time. Yes. This of this. The presentation. Yeah.